mo. Apunu mo, one day ashanu mo. Anu makelu wai one day ashanu mo. Obene je kuola one day ashanu mo. Maybe ma birima o. Amo one day ashanu mo. Apunu mo, one day ashanu mo. Anu makelu wai one day ashanu mo. Obende je kuola one day ashanu mo. Maybe ma birima o. Onya marino ma ashanu mo meji n'ukwu ngarama e. Onye ya chi ya kwu ujo ejila atụra ya mama. Amachi museje amachi musa yo machi mu kweje. Ndo marino ma amachi neke mu kwaga. Chimo owerele. Chelo adugo la bojo. Mapo maneji mo. Joye neji nani yelu wai. Jokwanu mo mengino. Ome wanne biamanuo. Kapra la shika hanana po. Amami henge me wanne. Amanu mi henge kuo. Nkuma washimbe kumanao. Ashipa monyu taya tanam. Onya shira shikuna melo. Washelo wadiro nyema. Yawuni hempo ne kuganu melo wa. Nanu lolumo. Anumo. Wanne ashanumo. Apunumo. One day ashanumo. Anu makelu wai one day ashanumo. Obene je kuola one day ashanumo. Baby ma o. Amo one day ashanumo. Apunumo one day ashanumo. Anu makelu wai one day ashanumo. Obene je kuola one day ashanumo. Baby Wanya mukwana wanelo wagoze na wangu ngozoga kinena. Ofrashinike umelo wana mna kwa nae. Lord, Obarashirike de lo wa ngoba la mara kwana. Sobra ushirike oye meku kwalibe ya o. Oye ya wande ya kwejega nelo wa ojado ya. Ngoba lori ala no ma orishagi wenyi otu aweji. Gekwanti makonna ga kuke shaga ma ya marere. Kuka ukwu ihe mereme. O mekwara ligo so. Wanne le chara wanne ya gbo nelu wa nihi nini. Nihi ego nkuwa e. Alowe lori ala ma o. Shenyi mu woke zuga ya Port Harcourt obaro loda. Jeporo wande mu gona lebe kanyi jemaneza ya. Adula hebe ahu so. Wande yo potara sware ya o. Ndo tungo ashi ya wenda madeji mena ego. Yeje buo wana kere na yaka. Eko na juga numeloa sori ala ma o. Anumo wande ashanumo. Obene je kuola wande ashanumo. Maybe ma o. Amo wande ashanumo. Apunumo wande ashanumo. Anu makelu wai wande ashanumo. Obene je kuola wande ashanumo. Oso chumokanu mumeloa. Meso mandere ma. Mandere mandro ocha. Mejo bi beneda. Jema. Mabungu. Oyo bi jeda. Look back. Ejayo bi shiche. Good Onyebado. Ala Chairman High Politics here Incorporate USA. Onera hayaga shirageda. Kedekwana makala ologe. Joy Enyoma. Osodi apa. Challenge. Eni miye. Onye megelu wa machekwe hiya o. Owerele. Ashipa bonyu taya tanaya. Osachumanu melu. Osachumanu mumeso mandere ma. Atenga mebeli mana. Chesoro la mundere ma. Chifi manu gberu na chie. Isoko na ndere ma. Amacha wano fungo bale biadola shisoko na ndere ma. Oye chuku yereze meje manu o. Yamanu shogare lage ma. Lenu baje menenu
wale isokwa na ndere mma kedukwanụ maka nze mokiri pemu isokwa na ndere mma adireri mba nelagu nde baraba onye mamada ndere mma akpọ mmanụ chifuru posu dike isokwa na ndere mma ọchịrị ọzọ nwanne papa Japanese ga ndere mma kedukwanụ maka chifogbo fiwe ka ọmabịa mmanụ garela gị mma ọgaranya bichiri ụzọ n'ezaba ndị wenu bịama n'iwe onye mma ejikonye kuru nne m nwoke mara mma ọ gara nna gị mma US kisi gbejenuo isokwa na ndere mma prọfọta nwanne fi ya gọbịama o isokwa na ndere mma chimya gajelago isokwa na ndere mma achịkpabịa gajelago eze kwesịrị doje mọnụ alebachara ya etelowa iwonye wọkpọda achịkpabịa gajelago okamika frankisi kwandere mma onye chinyere eze n'elowa da alowere onyere ya gbogbo demanụ maja anụ gị mma chifi igolo ọ gara nna gị mma onye mameje mọnụ enyi mbisa kwandere mma achịkpabịa gajelago amachamacha n'ofu ngọkpa lekwuola onye mbisa kwande kpọrọ mpiri nwoke ọmigebi ndị ogologo anyanwụ ndelle okamari mma ya gajelago chinu mmekpole dama na ọ garịla gị mma gbagbo mmadụ kobe nada jegbule m isokwa na ndere mma prezident ọkpakeche isokwa na ndere mma ndaba bichiri ụzọ n'elu ụwa dị n'ohe achịba gajela n'uo agala dịnụ mmanya gbara mma chọgarị nna gị mma kedụkwanụ maka njina success isokwa na ndere mma ụdara ahụ wanofu mbise ndị ka anyị isokwa na ndere mma agajela gị da mama mmanụ chasị nwa mgbọ nwoke ọma ọbara ọgwụ akwụkwọ nne m ogbagu wanofu mobi n'oji isokwa na ndere mma onye chikwu nyere eze n'elu ụwa nino ndị ka ndị onye kwara ya gbogbo chipe bụbịa mmanụ nwoke ọmarị ọ garịla gị mma okomari mma egajelago elagu isi nejenu chimbe gajelago achịkpa mmịarị krala gị mma delisi meje monugo obi nwosu shọgarịla gị mma singapore kisi nejenu omeneje achịkpa mmịarị krala gị mma achịmịa gajelago makpọma nazi osi kọma ndebe n'ụla okoma meje ruwa mo omeneje ọ garị nna gị mma edukwanụ maka chifaku nebi okwu bịama ndọ garịla gị mma ịnọkwanụ na n'ụlọkpọ pọtakọtụ kisi nejenu pọtakọtụ kisi neje n'elo pọtakọtụ mezi bịanọna achịkpamịa gajelago chịkpamịarị krala gị mma kesi bụ mgbe ịgadụọla okomari mma ọ gara nna gị mma eze ndị Igbo na Asia bezile Asia ni nwoke ọma kisi nejenu okomari krala gị mma Chief Jasper Nduba bịanọla beleji meje mọnụ mmanụ kisi nejenu ishi mandite ya mọnụ amachamacha wanofu ngọkpa lekwodila okamiso kwandere mma ashịkpa mmịarị krala gị mma divinari danga nneble kedụkwanụ maka RFS Industries Nigeria Limited atigawo mama nwọrịa dịlanụ olekpa njemenu aka kpara mkpa ya kwuo okomari mma ọ gara nna gị mma amachamacha wanofu ngọkpa lekwuola chisokwa na ndere mma Dr. Godwin Ibon isokwa ndị kọmplida kedụkwanụ maka our royal health clinic ọ nọkwa na state clinic nzapaka manage agashira gị daa